Ndewo ndị ọma na-ege anyị ntị. Anyị abịara taa iwetara gị akụkọ ụwa si mba niile abịa na AnaedoTV. Abụ m Priska Ezeagụ. Nụrụzie akụkọ anyị n'uju. Ndị maka otu bụ Senate kwụsịtụrụ Senator Abdul Ningi ọrụ ọnwa 3 maka ebubo ụgha ya na ọrụ ruru njeri naira 3.7 n'ime mmefu ego n'afọ 2024 ekweghị nchọta. N'akụkụ nke ya, adọrọ Senator Kawu Sumaila onye NNPP ndịda Kano aka na ntị ka ọ kwụsị ịgbasa ozi ụgha ndị nke nwere ike imebi ụlọ ọrụ ndị maka otu. Ndị ohi na-awụgharị na Kuriga dị n'okpuru ọchịchị mpaghara kansụl Chikun tọrọ ụmụ akwụkwọ 287 n'abalị 6 gara aga. Wakpokwara na Buda Hausa, obodo Kaduna ọzọ dị n'okpuru ọchịchị mpaghara kansụl Kajuru, tọrọkwa mmadụ 61. Ndị agha Nigeria Brigade 63 na Asaba Delta steeti anwụchiela otu Mr Eboka gbara afọ 22 na nne na nna ya na mpaghara kansụl Onicha Olona Aniocha Delta steeti maka ebubo imepụta ngwa agha iwu na-akwadoghị. Ọchịagha nke Brigade 63 bụ Brig Gen Ugochukwu Unachukwu bụ onye gwara ndị nta akụkọ maka mmepe ahụ kwuru na ụlọ ọrụ ahụ nwere ike imepụta egbe 10 kwa izu. Osote gọvanọ Edo steeti bụ Honorable Philip Shuaibu na Tuzdee gọrọ agọ na enyeghị ya ọkwa nchụpụ sitere na ụlọ ọrụ omeiwu steeti dịka onye isiokwu Honorable Blessing Egbebakụ siri kwu na Mọnde. Otu nwa akwụkwọ na School Federal Polytechnic Nekede Owerri dị na Imo steeti amara ka Nelus Elemamba gbara afọ 13 egbuola onwe ya. Ahụrụ ozu ya n'ime ụlọ ya n'uhuruchi Mọnde n'obodo ya na Umuohi, obodo Obaoma n'okpuru ọchịchị Ezinihite Mbaise na steeti ahụ. N'ama egwuregwu bọọlụ, Amuneke Siasia Ọkpara na mmadụ 9 ọzọ nyefere akwụkwọ anamachọ ihe ha na Nigeria Football Federation maka ohere ịbụ onye ndu ndị Super Eagles. Arsenal eruola Champions League quarter-finals ọzọ kamgbe afọ 2010, nke a mere ka ha ji penaliti gbapụ ndị FC Porto na Champions League ụbọchị Tuzdee. N'otu mpi Champions League ahụ, ndị Barcelona ejirila mkpokọta 4 were gbapụ ndị Napoli na ya bụkwa Champions League agbara ụbọchị Tuzdee. Ọ bụ ebe a ka anyị bịara na ngwụsị akụkọ ụwa pụtara ihe nke anyị tata. Abụ m Priska Ezeagụ, ma chetakwa ka ị na-ekiri AnaedoTV kwa ụbọchị.